Igbo ndị ọma na-ege anyị ntị ugbu a ka ebere na amara Chineke barụ n'ụba n'aha Jizọs. N'ebe ntụgharị gị nke ụbọchị taa, anyị abịawo na njedebe nke usoro ọmụmụ ihe a nke a kpọrọ Chineke mere ya n'ezi ebumnobi. N'ụbọchị taa, onye ozi Chineke Dr. David Jeremiah ga na-agakwa n'iru inyechapụ anyị nkụzi ihe ahụ nke isiokwu ya bụ Joseph onye isi ọchịchị. Ugbu a, gaa n'iru n'ige ntị dịka ị na-eme nke a ka onye nwe gbaa gị ume n'aha Jizọs. Amen. Ụmụnne m na ụmụnna m ndị m hụrụ n'anya, n'usoro ọmụmụ ihe Chineke nwere ezi ebumnobi banyere ya. A na-agwa n'iru n'isiokwu ahụ bụ nke anyị jiri na nnọkọ anyị n'oge gara aga, bụ nke anyị kpọrọ Joseph onye isi ọchịchị. Chetakwa na ọ bụ site n'akwụkwọ Jenesis isi 41 malite n'ahịrị nke 37 ruo na nke 57 ka anyị were ihe ọmụmụ a. Na njedebe nke nnọkọ anyị n'ikpeazụ, anyị hụrụ na Chineke nyere Joseph ezinụlọ nke aka ya. O buru ụzọ nye ya nwunye, mgbe na-adịghịkwa anya o nyekwara ya ụmụ ndị ikom. Nke mbụ ka ọ kpọrọ nchezọ, nke abụọ ka ọ kpọrọ mmụba. Kedu ka ọ gara esi mmasị gị dịka m jụrụ anyị na nnọkọ anyị n'oge gara aga inwe ụmụ ndị ikom abụọ ndị a kpọrọ nchezọ nakwa mmụba? Chineke nyere Joseph na Asenat ụmụ ndị ikom abụọ ndị a dịka ngọzi iji wee gbaa ha ume. Ya mere akwụkwọ nsọ gwara anyị n'ahịrị nke 51 na Joseph nyere diọkpara ya ha nke bụ Manase, n'ihi na Chineke mewo m ka m chezọọ ndọgbu niile m dọgburu onwe m n'ọlụ n'ụlọ niile nke nna m. Ugbu a gwara m anyị na ihe nke a pụtara abụghị na Joseph ehichapụwo site n'echiche uche ya ihe niile gbasara ụlọ nna ya. N'isi ole na ole ndị dị n'iru, anyị na-aga ịhụ ka Joseph ga-eguzo n'iru nna ya nakwa ụmụnne ya. Ọ kwakwara akwa nke ukwuu n'ihi ịhụnanya nke o nwere n'ebe ha nọ. O chezọghị ha ma ọlị. Ihe ọ na-ekwu mgbe o nyere nwa ya aha bụ Manase bụ na ugbu a ọ na-ele anya n'iru na ndụ, ọ bụghịkwa n'azụ. Chineke ga-enye gị ngọzi nke ga-eme ka ị malite ile anya n'iru na ndụ ma wepụ anya n'ihe ndị gara aga. Ugbo nwere ụlọ nke ya nakwa ụmụ nke aka ya. Ihe mgbu niile nke ụbọchị ntorobịa ya ka a gbanwere ugbu a site n'ọṅụ nke ịbụ nna nakwa site n'ọganiru ndị Chineke nyere ya na ndụ. Iri uju nakwa ihe mgbu niile nakwa ahụ niile nke afọ ndị ahụ gara aga bụ ihe nupụrụ ugbu a site n'echiche ọhụrụ nke aṅụrị na udo na ọganiru nakwa nghọta nke ngọzi Chineke. Nke ahụ bụ ihe aha nwata ahụ pụtara mgbe Chineke nyere Joseph na Asenat nwa nwoke ha. Joseph kpọrọ ya Manase n'ihi na ọ sịrị, ngọzi nke a sitere n'aka Chineke. O mewokwa ka m chizọọ ihe mgbu nke ndụ m. Haleluya! Ọ dị mma, ọ dịghị anya Asenat makwara ọkwa na ọ dịkwa ime ọzọ. Chineke nyekwara ha nwa nwoke nke abụọ n'oge nke a. Joseph kpọrọ aha nwoke ahụ Ifrahim, nke pụtara mmụba. Ọ sịrị, n'ihi na Jehova emewo m ka m mụọ ọmụmụ n'ala ewetara m n'ala. N'ezie, ọ bụrụ na nwa nwoke mbụ nke Joseph mere ka o chezọọ ihe mgbu niile nke ndụ ya, agwara m anyị na nwata nwoke a bụ Ifrahim mere ka ọ hụta akụkụ nke mara mma karịa. O mere ka ọ hụta ọtụtụ ngọzi ndị Chineke nyere ya kamgbe ọ batara n'ala Ijipt. Lee ka o siri dị mma bụ Chineke inye Joseph ezinụlọ nke aka ya. Ana m eche n'obi m ka ọ gaara adịnye Joseph dịka ọ na-agagharị n'ime ije ozi ya n'ala Ijipt. Ọ na-ahụtakwa onwe ya dịka onye na-anọghị n'ebe o kwesịrị ịnọ, onye nọ naanị ya. Ọ bụghị otu n'ime ha. Nke a bụkwa oge ehihie. Ihe ọ na-echekwa n'obi ugbu a bụ, biko oge mgbede ruenụ ka m lakụrụ ezinụlọ m. Ezinụlọ nke ahụ bụ ebe ọtụtụ n'ime anyị nwere dịka ebe nchekwa anyị site na nsogbu niile nakwa site n'ihe isi ike niile nke ụwa. Lee ka o siri mama nke ukwuu bụ Chineke iji ezinụlọ gọzie anyị. Na mbụ Chineke rọpụtara Joseph ezinụlọ n'etiti ndị mba ọzọ. Na nke abụọ, o nyere Joseph ihe oriri n'etiti nke ụnwụ. Ugbu a chọrọ m ka ị soro m chee echiche banyere nke a n'otu nkeji naanị. Achọrọ m ka ị nwee ụzọ ihe onyonyo abụọ n'ime uche gị. Ma ọ bụrụ na ị pụrụ, onyonyo abụọ ekewara site n'etiti. Na mpaghara onyonyo ahụ nke dị n'aka nri, ị ga-ahụta Jekọb na ụmụ ya ndị ikom. Ha nọpụrụ anọpụ site n'uche Chineke. Enweghị agụgụ ọbụla dị n'ime ya. Ka akụkọ banyere ndụ Jekọb. Enweghị mgbe ọbụla o mere ihe niile nke Chineke gwara ya ka o mee. Ihe o mere bụ naanị ọkara nke ihe Chineke gwara ya ka o mee. O jere biri n'ebe dị anya site n'ebe Chineke gwara ya ka o jee. Ọ nọkwa n'ime nsogbu niile dị iche iche, n'ihi na ugbu a ụmụ ya amalitewo ime nzuzu dịka omenala niile nke ndị niile gbara ha gburugburu siri dị. Nsogbu niile nke ajọ omenala ndị ahụ na-anwụdokwa ha dịka ọnya. Ha nọ n'ebe site n'anya nke mmadụ apụrụ isi na ha nwere nchekwa. Ihe m na-ekwu bụ, enweghị onye ọbụla chọrọ iche Ijipt. Mgbe ere Joseph dịka odibo irebanye ya n'ime Ijipt,
ọ dịghị onye ọbụla n'ime ha onye ọ gụrụ agụ isoro ya jee. Ha kwenyere na ha na-eme nke ọma n'ebe ha nọ, ma nke a bụ ọganiru nke dị anya site n'ebe uche Chineke nọ. Mpaghara aka ekpe nke ihe onyonyo ahụ, lee Josef n'ebe a n'ime uche Chineke, onye rere dịka ohu rebanye ya n'ime Ijipt, ebe ikpeazụ n'ụwa, ebe onye ọbụla ga-achụ ije, onye mkpọrọ, ugbu a onye isi nhazi ọchịchị nke Ijipt, obodo ndị mba ọzọ, n'ime uche Chineke. Ụnwụ na-abịakwa ugbu a. Ụnwụ ahụ erukpuola igwe onyonyo ahụ niile. Lee Jekọb na ụmụ ya n'aka nri ebe a, ndị na-anọghị n'ime uche Chineke. Ha na-agbagharịkwa gburugburu na-achọ ụzọ ha ga-esi gbanarị ịnwụ site n'agụụ. Maka ngwa gị n'ebe Josef nọ, Josef na-eguzo kpọmkwem n'etiti nke ụlọ nchekwa ihe oriri. Ụdị nri niile dị iche iche sitekwara n'aka ya na-asụgharị ka mmiri. Ikwenyeghị n'ihe m na-ekwu? Ngwa lee nke a. Lee anya n'isi nke 41 n'ahịrị nke 49. Ọ sịrị, Josef wee kwakọba ọka dịka aja nke oke osimiri, na-eme ka ọ baa ụba nke ukwuu ruo mgbe ọ rapụrụ ego ya ọnụ, n'ihi na ọ dịghị ngụta. Ọ bụrụ na ịlaghachi azụ n'ahịrị nke 47, ọ sịrị, n'arọ 7 ahụ nke a na-eriju afọ, ala wee na-eme nri rie nne. Josef nọ n'ebe a n'ime uche Chineke. N'otu ebe ọ bụrụ na ele ya anya site n'anya nke mmadụ, enweghị onye ọbụla ọ ga-amasị ịga n'ebe ahụ. Mana lee ka ihe oriri siri na-asọ dịka osimiri n'aka ya. Ezinụlọ nna ya nọkwa n'ebe nke ọzọ, n'ebe ọ ga-amasị onye ọbụla ịnọ. Ma ọ bụrụ na ile ya anya site n'anya nke mmadụ, ha anọghịkwa n'ime uche Chineke. Agụụ na-emenyụkwa ha anya. Ị mara ihe m mụtara site na nke a? Ezi enyi m, ọ kara gị mma iguzoro n'ebe bụ uche Chineke, n'agbanyeghị ebe ọ sịrị gị jee. O nwere ike ịdị ka ihe nzuzo site n'anya nke mmadụ, mana gaa n'ebe ahụ, n'ihi na ọ bụ ebe uche Chineke nọ. Ọ bụkwa n'ebe ahụ ka nrọpụta nke Chineke nọ. Ọ bụrụ na ị site n'uche Chineke pụọ, ị nwere ike itinye onwe gị n'ime mgbagharị dịka Jekọb na ụmụ ya mere. Mana ọ bụrụ na ị nọgidesi ike n'ime uche Chineke, ọ gaghị ịrọpụta nye mkpa gị niile dị iche iche. O nyere Josef ihe oriri n'etiti nke ụnwụ. Ngwa ngwa, ọ ga-amasị m ịgwa anyị nke a na nke atọ. Ọ rọpụtara ya site n'inye ya okwukwe n'oge nke ụjọ. Ọ bụ ihe dị mmasị na mgbe Josef ghọrọ onye isi ọchịchị, o chezọghị okpukperechi ya. Josef echezọghị Chineke ya n'Ijipt. Mgbe anyị lere anya n'aha ndị e nyere ya onwe ya nakwa nwunye ya, ọ bụrụ na ileba anya n'aha Ijipt ndị ahụ, e nwere otu ụda ị ga-anụ n'ebe ahụ nke dị n'ime aha abụọ ndị ahụ. Ọ bụ ụdokwu nke bụ Nat. Ị ga-ahụ ya Asenat. Nke a ihe ọ pụtakwara bụ chi n'asụsụ ndị Ijipt. Ya mere Fero nyere Josef aha ọhụrụ nke bụ aha kọwara Chineke nke ya onwe ya maara, n'ihi na ọ bụ onye na-ekpere arụsị. Ọ maraghị banyere Elohim, Jehova Chineke, mana ọ maara na Josef pụrụ iche. N'ime obi ya kwa o kwenyere na Josef bụ mmadụ, onye mmụọ nke ndị bụ chi na-ebi n'ime ya. Ya mere mgbe o nyere ya aha ọhụrụ, o nyere ya aha nke pụtara Chineke n'ụzọ kachasị mma nke ya onwe ya pụrụ ịghọta ya. Ọzọkwa, ọ họtara ya nwaanyị, onye bụ nwa nwaanyị nke onye nchụàjà. Aha nwa nwaanyị ahụ bụkwa Asenat, nke nwekwara aha nke bụ chi n'ime ya site n'asụsụ nke ndị Ijipt. Ya mere Fero hụrụ nke ọma na Josef bụ nwoke onye na-atụ egwu Chineke. Ọ dịghị ụzọ ọzọ kacha mma ọ pụrụ isi mee ya karịa ime ya site n'ụzọ nke ndị Ijipt. O wee nye ya aha nke Chineke, ma lụtakwara ya nwaanyị onye nwere aha nke Chineke. Ugbu a ihe merenụ n'ebe a. Josef na Asenat mụtara ụmụ. Gịnị ka Josef ga-eji aha ha mee? Manase nakwa Ifraim, aha ndị Hibru, aha ndị Juu, aha ndị sitere na nketa okpukperechi nke Josef. N'etiti ikpere arụsị niile ahụ, n'agbanyeghị ihe ha kpọrọ ya, Josef etufughị ịhụnanya ya maka Chineke ya nakwa ihe nketa okpukperechi nke aka ya. Ọ bụkwa okwukwe ahụ bụ ya bụ ihe buru Josef gabiga oge niile nke ihe egwu nke zuru mba niile nke ụwa ọnụ, nke dịka ihe egwu o zuru ụwa ọnụ ndị anyị na-anụ n'ime ụwa anyị taa, mgbe ụnwụ na-amalite ịwakpo site n'ebe niile dị iche iche. Josef atụghị egwu n'ihi na o nwere okwukwe nke Chineke rọpụtara ya n'oge ahụ. Ọ dịghị mkpa ịgwa gị na dịka oru nke Chineke, ana m enweta ume dị ukwuu site n'ebe ọgụgụ a, n'ihi na ọ na-echetara m otu oge nakwa oge niile na onye Chineke kpọrọ, ọ na-arọpụtara ya. Onye Chineke tinyere n'ọlụ, ọ na-ewere ya dịka oke n'ọlụ dịịrị ya igboro onye ahụ mkpa. Na nke ikpeazụ, ihe anyị na-ahụ banyere ije ozi n'ebe a bụ na Chineke nwere usoro atụmatụ nrọpụta maka ije ozi ya. Atụmatụ nrọpụta Chineke maka ije ozi ya. Ọ ga-amasịkwa m ka ịhụta na enwere usoro atụmatụ abụọ n'ebe a. Nke mbụ na mbụ, enwere atụmatụ ụkpụrụ ọdụrụkọ, atụmatụ ụkpụrụ nke anyị na-agakwa ịhụ mpụta ihe ya ugbu a. Ọzọkwa, enwere atụmatụ ụkpụrụ ikpeazụ
nke bụ atụmatụ ụkpụrụ ebighị ebi. Ọ bụ ezie na atụmatụ ụkpụrụ ọdụrụkọ were ebe ọgụgụ anyị niile, mana ọ bụ usoro atụmatụ nke abụọ, ọ bụghị ya bụ isi atụmatụ ụkpụrụ Chineke. Ugbu a, atụmatụ ụkpụrụ ọdụrụkọ nke Chineke nwere bụ itinye Josef n'ogo ma ọ bụ ọnọdụ nke onye isi ọchịchị n'ala Ijipt. Atụmatụ ụkpụrụ ọdụrụkọ nwekwara ụkpụrụ nhazi ọlụ ole na ole ndị dị n'ime ya, ndị m pụrụ inye anyị. Ị maara n'ụbọchị ndị a, ọ bụrụ na ego ụfọdụ akwụkwọ ndị na-akụzi maka ịbụ onye isi nakwa ụzọ ime nhazi, ị na-asịkwa ewo, nke a bụ nnọọ eziokwu. Mana ọ bụrụ na ego akwụkwọ nsọ gị, ị ga-achọpụta na usoro ụkpụrụ ndị ahụ nọrọrị n'ime okwu Chineke kamgbe Jenesis. Ihe anyị na-emekwa bụ naanị igwupụta ha. Josef bụ ihe ọmụmụ banyere usoro ụkpụrụ nke ịbụ onye isi. Ka m nyekwa anyị naanị ihe 4 ma ọ bụ 5 ndị m chọpụtara dịka m na-eme ihe ọmụmụ n'ebe ọgụgụ a, nakwa dịka m na-atụgharị uche n'ihe banyere ndụ Josef n'ebe a. Na mbụ ịchị isi Josef gụnyere iji aka ya wee mee nyocha. N'ahịrị nke 45 nakwa n'akụkụ nke ikpeazụ nke ahịrị ahụ, anyị gụrụ na ngwa ngwa enyefere ya n'aka ịhazi ala ahụ niile, Josef pụrụ ma jee ledo ala Ijipt niile. N'ihi gịnị? N'ihi na dịka onye isi ọchịchị malitere nhazi ọchịchị ọhụrụ, ọ dịghị na njikere nọdụ ala ma tụkwasịkwa obi n'ihe ndị ọ ga-agụta n'akwụkwọ banyere obodo ahụ nakwa ọlụ nke ọ bịara ịlụ. O jiri aka ya pụọ jee iledo obodo ahụ ma meekwa nyocha n'aka ya, jirikwa aka ya hụtara onwe ya ihe na-eme n'ala ahụ. Nke a bụ ihe nke jupụtara na amamihe ime. Ị pụghị ịhazi ihe nke na-aghọtaghị ma ọlị. Na nke abụọ, usoro ụkpụrụ nke abụọ, isi nhazi ọchịchị, hụta n'ahịrị nke 35 dịka Josef na-enye Fero ndụmọdụ banyere ọbịbịa nke afọ 7 nke ụnwụ. Ọ sịrị ya ka ha chịkọtakwa ihe oriri niile nke ezi arọ ndị a nke na-abịa, ka ha kpokọbakwa ọka. Ugbu ahụta nke ọ sị, n'okpuru aka Fero, ị hụrụ ya, enwere isi ọchịchị nke nwere ikike nhazi n'ebe ọlụ a nke Josef na-eje elu nọ. Ahịrị nke 34 kwukwara otu ihe ahụ. Ọ sị ka Fero mee nke a, meekwa ka ndị nlekọta ala nke a, ka o werekwa 1/5 nke ala Ijipt n'arọ 7 ahụ a na-eriju afọ. Ya mere, enwere isi ọchịchị nke nhazi ihe a. Ọ bụ Fero bụ onye nọ n'isi. O nwekwara ndị oso eze achị ndị nọ n'okpuru ya, ndị na-ahazi ma na-achịkwa ala ahụ niile n'aha ya. Isi ọchịchị nke nhazi. Na nke 3, nchịkọta nke sitere n'ezi ọzụzụ. Ahịrị nke 35, akwụkwọ nsọ sịrị na n'oge niile nke afọ 7 nke mmụba nakwa ụba nke ihe oriri, ha ga-achịkọta ihe oriri niile nke ezi afọ ndị ahụ. N'ahịrị nke 48, anyị kwukwara okwu ndị ọ sị, o wee chịkọta ihe oriri niile nke arọ 7 ahụ nke dị n'ala Ijipt, tinye ihe oriri ahụ n'obodo niile, ihe oriri nke ubi nke obodo ọbụla nke dị ya gburugburu, ka o tinyere n'etiti ya dịka mba. Ọ bụrụ na anyị nweta onwe anyị n'ọnọdụ dị otu a, anọrọ m na-eche ihe anyị pụrụ ime. N'ikpeazụ, ọ batakwara m n'obi, nke a dịkwa mwute nke ukwuu. Ụmụnne m na ụmụnna m, gwalenụ, ọ bụrụ na anyị nwee ihe oriri ebe ọ bara ụba, maọbụ ọ bụrụ na mmanụ anyị pụta n'ebe ọ bara ụba, gịnị ka ndị isi ọchịchị ala anyị na-eme? Ha na-asị, ewo, ọ karịwo ihe anyị tụrụ anya ya, ngwa ka anyị kesasịa ndị nke fọdụrụ. Mgbe ahụ, anyị ga-ekesasị akụ na ụba nke obodo. Anyị ga-ekesasị ihe ndị anyị kwenyere na ọ bụ ihe ndị bịaranụ n'ezi afọ 7 nke mmụba nakwa oke ụba. Ma n'ezi enyi m, mgbe ị richara ihe ndị ahụ ndị bịaranụ n'ezi afọ 7 nke mmụba na ụba, gịnị ka ị ga-eme mgbe afọ 7 nke ụnwụ ga-abịa? Enweghị amamihe bụ ya bụ nsogbu nke ala anyị nọ n'ime ya. Mana nwa okorobịa nwere amamihe. Ọ sị ka anyị chịkọta, ka anyị were 1/5 n'ime ụzọ 5 nke ihe ndị a niile, n'ihi na ọ karịrị, ọ mụbara karịa ihe anyị na-atụ anya ya n'afọ niile, ka anyị chebekwa ha maka afọ 7 nke ụnwụ. Ka mapụ nke ahụ, ka anyị banye na nke 4. Ahụkwara m ụkpụrụ nke n'anya nke ukwuu, usoro nkesa n'ime obodo. Hụta mpaghara nke 2 nke ahịrị nke 35. Ọ sị ka ha kwakọba kwa ọka n'okpuru aka Fero. Mana ugbu a hụta nke ọ sị, yibụ ihe oriri n'obodo Ijipt niile, ka ha debekwa ya. Ahịrị nke 48, o wee chịkọta ihe oriri niile nke arọ 7 ahụ nke dị n'ala Ijipt, tinye ihe oriri ahụ n'obodo niile, ihe oriri nke ubi nke obodo ọbụla nke dị ya gburugburu, ka o tinyere n'etiti ya. Ị hụrụ ya, Josef kwenyere n'itinye ike n'aka ndị ọchịchị nke ime obodo iji wee wezuga ogologo gbalọ nke dị n'isite n'elu rute n'ala. Usoro nkesa n'ime obodo, akwụkwọ nsọ sị na o tinyere ụlọ ihe oriri ahụ n'etiti nke obodo ahụ. Ị hụrụ ya, ka o wee dị mfe irute ndị nwe ya aka. Na nke 5, echiche banyere ọnọdụ akụnụba obodo.
hụta ahịrị nke 16 ọ sị ọkụ nwa ahụ wee dịkwasị n'elu ụwa niile. Josef wee meghee ebe niile nke ọka dị n'ime ha, wee nye onye ọbụla agụụ ji ihe oriri na-akwụghị ụgwọ ọbụla. Ọ bụ ihe o kwuru? Mba, gịnị ka o mere? Ọ sị o rere ya, o wee ree ọka nye ndị Ijipt. Ọkụ nwa wee si ike n'ala Ijipt. Ị hụrụ ya? Nke a na-ada dịka ihe nke dị ike nke ukwuu ime. Leenụ ka agụụ si na-agụ ndị a. Kama ọ ga-enye ha ihe oriri n'efu, o resịrị ha ihe oriri eresị. O kwesịrị inye ha ihe oriri n'efu, mana o meghị ya. Ngwa gee ntị nke ọma. Akwụkwọ nsọ asị gị na ha nwere ụkọ ego. Ọ sịrị na ha nwere ụkọ nke ihe oriri. Mana ihe merenụ mgbe Josef hazichara akụnụba Ijipt n'oge nke ọnwa ahụ, Ijipt nọrọ n'ọnọdụ mara mma nke ukwuu n'ihe gbasara ogo nke ọnọdụ akụnụba obodo karịa nke ọ dịrị n'oge ọbụla n'akụkọ ihe ndị mere n'obodo ahụ n'oge niile. Agwara m onwe m, asị nnọọ na mbụ onye azụmahịa, agara m achọ Josef ka ọ hazie ihe m dị ka o kwesịrị ịdị. Ọ bụ ụdị mmadụ ala anyị chọrọ. Anyị na-ahụ ụdị isi nri nke ndị isi ije ozi dị iche iche nke ala anyị na-ezu. Onye ọbụla etinyere ọbụla dị n'oche nke kachasị dị nta n'ọnọdụ ọchịchị ala anyị, ihe naanị ha ga-eme bụ ịfọrọ ego ọha na eze ma fọjuokwa akpa ha. N'eziokwu, ụmụnne m na ụmụnna m, anyị kwesịrị ikpe ekpere. Anyị chọrọ Josef onye ghọtara usoro ụkpụrụ nke nhazi nakwa ndozi. Ugbu akwa ihe nke ikpeazụ bụ mmazụ n'ụwa niile. Nke a bụ ya bụ usoro ụkpụrụ nke ikpeazụ. Ahịrị nke 57 asịrị na Josef lụrụ ọrụ n'ụzọ mara mma nke ukwuu, ruekwa na ọ bụ naanị ya n'ụwa niile bụ onye nwere ihe oriri inye onye ọbụla. Ya mere ugbo ụwa niile na-abịakwute Ijipt n'otu ntabi anyakwa. Ijipt gabigoro ogo nke ịbụ ike ọchịchị nke mbụ na mbụ, ọ bụghị naanị n'ibu agha kama na ogo nke akụnụba obodo, n'ihi na ha nwere ezi amamihe n'ụzọ nke nhazi akụnụba obodo, ime ihe kwesịrị ka ha mee n'afọ nke njupụta nke ihe oriri, ka ha nwee ike ịrọpụta ihe oriri nye afọ ndị nke ụnwụ. Ị hụrụ ya? Ugbu a, nke a bụ akụkọ nke dị mmasị nke ukwuu, mana nke ahụ abụghị ya bụ ihe kachasị mkpa banyere ihe na-eme n'ebe a. Nke ahụ bụ naanị atụmatụ ụkpụrụ ọdụrụkọ, mana ị maara ihe bụ atụmatụ nke ikpeazụ ma ọ bụ isi atụmatụ nke ihe ndị a niile. Gụọ ahịrị nke mbụ nakwa ahịrị nke abụọ nke isi nke 42. Jenesis isi 42 ahịrị nke mbụ nakwa nke abụọ. Ọ sị Jekọb wee hụ na ọ ka dị n'Ijipt. Jekọb wee sị ụmụ ya ndị ikom, n'ihi gịnị ka unu na-elerịta onwe unu anya? Ọ sịkwa, lee, anụwo m na ọ ka dị n'Ijipt. Rịdanụ n'ebe ahụ, si n'ebe ahụ zụtara anyị, ka anyị wee dị ndụ ghara ịnwụ anwụ. Nke ahụ bụ ya bụ isi atụmatụ ụkpụrụ nke Chineke. E kwuru ihe gbasara oge ọnwụ 13 dị iche iche n'ime akwụkwọ nsọ, mana ọnwụ nke a, dịka m pụrụ ịghọta, bụ nna anyị onye bi n'eluigwe wetara nke a n'ihi naanị otu ebumnobi. Nke ahụ bụkwa ịnụrụ ezinụlọ nke ahụ pụtara ma nubakwa ha n'ala Ijipt. N'ala Kenan, ezinụlọ Jekọb dịrị naanị 7. Ezinụlọ ahụ kwa n'ala Kenan nọrọ n'oke ihe ize ndụ site n'akụkụ abụọ. Ha nọrọ n'ihe ize ndụ nke ịbụ ndị ekpochapụrụ n'ihi na ha dịrị naanị mkpụrụ mmadụ ole na ole n'ọnụọgụgụ. Mgbe ọbụla o jiri bụrụ agụrụ nke ndị Kenan, ha gara ekpochapụ ha site n'iru nke anyanwụ. Mana eleghị anya, ihe ize ndụ nke ọzọ nke sokwara ezo nke ukwuu bụrụ ihe ize ndụ nke ikekọta onwe ha, ebe ha gara alụbanye onwe ha ma kekọtakwa onwe ha n'ime omenala nke ndị Kenan, ma tụfuokwa nghọta nke onye ha bụ, nke bụkwa ihe dị mkpa nke ukwuu nye Chineke, ụmụ nke nna ha Abraham. Ya mere, gịnị ka Chineke nara eme? O tinyere ọnwụ n'obodo niile nke ụwa. Hụtakwa na naanị ebe nwere ihe oriri n'elu ụwa niile bụ n'Ijipt. Ebe nwere otu obere oghere nke a kpọrọ ala Goshen, otu ebe ndị ya pụrụ itolite dịka ndị ewezugara, ndị pụrụ iche, ndị ekewapụrụ site n'ebe ndị ọzọ niile nọ. Ụnwa ahụ dịkwa ka ikuku nke ga-eburiri mmadụ 7 ndị ahụ. N'otu ntabi anyakwa, ihe niile Chineke chọrọ ka o mee bịakwara na mmezu. Nke ahụ bụrụ atụmatụ ụkpụrụ ebi ebi ya, ma ọ bụ isi atụmatụ ụkpụrụ ya. Ọ bụ ya bụ isi ebumnobi nke Chineke. Anyị na-agakwa n'iru ịhụta n'ebe niile n'ime ihe ọgụgụ anyị, n'iru nakwa n'azụ, ụzọ Chineke siri na-alụ ọrụ n'ebe nzuzo. Anyị na-ahụ ihe ndị na-eme n'iru anya anyị, mana anyị na-enwetakwa nwa obere onyonyo nke ihe ndị na-eme n'azụ n'ebe a na-adịghị ahụ anya, nakwa ụzọ mara mma nke ukwuu Chineke jiri na-alụpụta nke a niile ma na-ewetakwa ya na mmezu. Josef bụrụ ngwa ọrụ nke Chineke họrọ iji wee kpọta Jekọb na ụmụ ya n'ala Ijipt. Ntinye n'ọlụ. Ugbu a ka m nye anyị naanị echiche abụọ n'ụzọ nke anyị tinye ihe ndị a n'ọlụ n'ime ndụ anyị. E nwere ụzọ abụọ pụrụ isi tinye ya n'ọlụ
nke na-abịa n'ime obi m dịka m na-eme ihe ọmụmụ n'ebe ọgụgụ a ma na-atụgharịkwa uche na ya. Nke mbụ na mbụ ntinye n'ọlụ nye ndị nọ n'ahụhụ. Amara m na e nwere ụfọdụ n'ime ndị na-ege ntị ugbu a ndị nọ n'oge a. Ịma mma nke akụkọ nke Josef nke kachasị nke na ọmụmụ nke ụmụ ndị ikom ya abụọ bụ ozi ya dị ukwuu nke Chineke na-ezipụrụ onye ọbụla n'ime anyị site na ya, na Chineke pụrụ ime ka ị chezọọ ihe mgbu nke oge ndị gara aga. Chineke dị n'ezi njikere izibata ngọzi ndị dị ọhụrụ n'ime ndụ gị iji wee hichapụ ihe mgbu dị ukwuu nke ihe ndị ahụ ndị gbubiri ọṅụ gị nakwa obi ụtọ gị n'ime Chineke. Nke ahụ bụ ihe ọ chọrọ ime. Ụfọdụ n'ime unu na-agabiga ihe mgbu ndị dị ukwuu rie nne ruekwa n'anyasị niile dịka ị na-arahụ ụra. Ọ bụ nsogbu ndị ahụ na-ewere ọnọdụ udo nke obi gị. Ewo, ụfọdụ n'ime unu gabigara oge nke obi ntiwa nakwa ngharịpụ n'ihi omume nke ụmụ unu ha, ma ọ bụkwa n'ihi ọlụ gị, ma ọ bụ n'ihi azụmahịa gị. Mgbe ị na-eleghachi anya azụ n'ime ndụ gị, ihe ị na-ahụtakwa bụ oghere dị ukwuu nke dị ka a ga-asị na ọ bụ olulu nke ogbunigwe tiwara ma rapụkwa ya n'ebe ahụ, nke bibikwara udo nke mmadụ ebe. Josef na-akụziri anyị na ọ na-atọ Chineke ụtọ ịbata ngọzi ndị dị ọhụrụ n'ime ndụ anyị iji mee ka anyị chezọọ. Ọ na-eji Ifrem akụziri anyị n'oge ụfọdụ dị ka anyị mụtararị n'etiti nke oke mkpagbu anyị pụrụ ịghọ ndị kachasị amị mkpụrụ. I chetara na ọ bụ Josef n'ime ụlọ mkpọrọ nara eje ozi nye ndị mkpọrọ ndị nke ọzọ. Chineke kwadoro ya maka ije ozi dị otu a site n'ikwenye ka ya onwe ya gabiga ihe mgbu, ozi nke dịrị ndị nọ n'ahụhụ nakwa mkpagbu. Mana ọzọkwa, e nwere na nke ikpeazụ elega anya n'ihi m onwe m nakwa ụfọdụ mmadụ ndị ọzọ ndị na-anụ olu m, ntinye n'ọlụ maka ndị bụ odibo, ndị ọrụ mgbasa ozi ọma, ndị ọzụzụ atụrụ, ụmụ akwụkwọ ndị na-amụ banyere uche Chineke, ndị nọ n'ọlụ Chineke. Ọ bụrụ na ịbụ onye Chineke kpọrọ oku, ọ ga-arọpụta maka mkpa gị ha dị iche iche. Nrọpụta ya oge niile na-eso mmadụ ahụ bụ onye na-eguzo n'etiti nke uche ya. Ọ ga-akara m mma na m nọ n'uche Chineke n'ihe nke ụwa na-ahụta dịka ọnọdụ nke ize ndụ karịa ịnọrọ ọnọdụ nke nchekwa na-enwekwa owuwe anya ma Chineke ma ọ nọnyere m. Otu n'ime mmadụ ndị m hụrụ n'anya nke ukwuu mgbe m bụrụ nwata nwoke bụ nwoke onye a na-akpọ Cassin Fremont. Cassin bụrụ onye otu nke nzukọ ebe nna m bụrụ onye ọsụsụ atụrụ n'obodo Dayton, Ohio nke dị na mba Amerịka. Ọ bụ onye na-eme nke ọma n'ịgba ọsọ. Ọ gụkwara akwụkwọ n'efu na Wheaton College. Dịka nwata nwoke nọrọ ihe dịka afọ 9 maọbụ afọ 10, elekwasịrị m ya anya dịka onye m pụrụ ịṅomi ndụ ya. Ọ bụ nwoke onye a pụrụ ịsị na ihe niile na-agara ya nke ọma ma ọ bụrụ na e were anya nke mmadụ lee ya ka o siri nọdụ. Mgbe o mesịrị afọ nke abụọ n'ụlọ akwụkwọ Wheaton College, ọ bịara n'ụlọ n'oge ekeresimesi. O nwekwara onye na-esoro wee bịa, nwa agbọghọ nwaanyị onye ọ chọrọ ịlụ. Ha ekwenyewo onwe ha ọlụlụ. Ha bịakwara ịhụ ezinụlọ Cassin nakwa izute mmadụ ndị ha na Cassin maara n'ụlọ nzukọ. Echefubeghị m ka nwa agbọghọ nwaanyị ahụ siri maa mma. A sịrị m onwe m, ọ dabara nnọọ adaba n'etiti mmadụ abụọ ndị a. Leka o siri dị mma nke ukwuu bụ Chineke ịkpọta mmadụ abụọ mara mma otu a ịbụ di na nwunye. N'ekeresimesi nke afọ nke ikpeazụ ya n'ụlọ akwụkwọ Wheaton, Cassin lọtakwara ụlọ ọzọ. N'oge nke a naanị ya soro. Ọ gwara nna m n'etiti nke oke anya mmiri na tupu oge ezumike ahụ, nwa agbọghọ nwaanyị ahụ bịakwutere ya ma gwakwa ya na ọ bụghịzi mmasị ya ka ha abụọ lụkọrịta di na nwunye, ma sịkwa ya, agaghị m, apụghịkwa m isoro gị jee mba Hong Kong dịka onye mgbasa ozi ọma ebe Chineke zigara gị. Cassin sịrị, amara m ihe m kwesịrị ime. Enweghị m nhọrọ ọbụla ọzọ. Nhọrọ dị n'ime ya bụ ijere nwata nwaanyị ahụ ozi ma ọ bụkwa na ijere Chineke ozi. Ya mere Cassin rapụrụ nwata nwaanyị ahụ ka ọ gaba. Ọ gụsịrị akwụkwọ ma pụtakwa site n'ụlọ akwụkwọ ahụ. Nwa agbọghọ ahụ gakwara nke ya. Cassin wee jee ịzọ ọkpụkpọ oku Chineke n'ebe e zigara ya naanị ya. Nna m nwere otu onye ode akwụkwọ. Ọ bụ nwaanyị onye makachasịrị ka esiri edozi ihe, onye kachasịkwa ebi ndụ nke ime mmụọ, onye m zuteworo. Ọ lụbeghịkwa di. Mgbe Cassin lọtara site na njem mgbasa ozi ọma mbụ nke o mere, o zutere nwaanyị ahụ. Ha abụọ hụkwara onwe ha n'anya nke ukwuu. Ha lụrụ di na nwunye. N'oge nke ọzọkwa, mgbe Cassin mere njem mgbasa ozi ọma ya, ha abụọ soro jee dịka di na nwunye. N'afọ ndị a niile kwa, ha na-aga n'iru ijere Chineke ozi n'ezi kwesị ntụkwasị obi. Amaghị m afọ ole ọ bụ ugbu a. Cassin nakwa Darlene Fremont, mmadụ abụọ na-atụ egwu Chineke. Anụwokwa m ka Cassin kwuru nke ọtụtụ oge na ihe nke ọ dị ka a ga-asị na Chineke napụrụ ya, nke ya onwe ya na-aghọtaghịkwa n'oge ahụ ihe mere o ji napụ ya. Chineke mere nke a iji wee rọpụtara ya dịka ya onwe ya siri kwuo, naanị otu nwaanyị n'elu ụwa niile, onye pụrụ ịbụ nrọpụta zuru oke
maka mkpa nke ime mmụọ ya nakwa mkpa ya dịka mmadụ. N'ebe ahụ bụ ebe ọ kpọrọ ya ijere ya ozi. Ezi enyi m, mgbe Chineke kpọrọ gị n'otu ụzọ maọbụ nke ọzọ, n'atụmatụ ụkpụrụ nke ya, ọ na-arọpụta. Nke a bụkwa agbamume nye m. Nke a kwesịkwara ịbụ agbamume nye gị. Ezi enyi m, amaghị m ọnọdụ nọ n'ime ya ugbu a, mana achọrọ m ime ka ị mara, dịka akwụkwọ nsọ na-eme ka ọ pụta ihe nye anyị, dịka akwụkwọ nsọ na-eme ka o doo anyị anya na Jehova na-arọpụtara ndị ya. Dịka anyị na-ele anya na ndụ Josef, anyị hụrụ ụzọ niile nke Chineke siri rọpụtara ya, nrọpụta zuru oke n'ime ọnọdụ niile. Ọbụnadị mgbe onye siri ya ọzụzụ, Chineke arapụghị ya. Mgbe Chineke nyesiri Josef ọzụzụ, o nyere ya mbuli elu. O mere nrọpụta nye ya n'ọnọdụ niile. Nke gị agaghị adịkwa iche. Ọ dịghị agbanwe otu ọ dị echi gara aga, ka ọ dị taa, otu a ka ọ ga-adịgidekwa ruo mgbe niile ebighị ebi. Ọ bụrụ na ọ kpọrọ gị, ọ gaghị ịrọpụtara gị. Ọ bụrụ na ị nọ n'etiti nke uche ya, ọ gaghị ịnọnyere gị n'oge niile. Ka onye nwe mee unu mma dịka unu na-atụgharị uche n'okwu ndị a. Ka ọ gọzie unu, ka onye nwe mmesie okwu ike n'ime ndụ unu, ịrọpụtara unu, ọbụnadị dịka nkwa ya niile siri dị. Ka nna m gọzie unu n'aha Jizọs. Amen. Ka udo na ngọzi Chineke bara gị ụba, gị onye nyere anyị ohere iwetara gị okwu Chineke taa. Ekwenyere m na Onyenwe anyị site n'usoro ọmụmụ ihe a wee gọzie unu. Dịka anyị mụtara n'usoro ọmụmụ ihe a, na ọ bụrụ na ịnabata Jizọs dịka onye nwe gị na onye nzọpụta gị, ma na-eji uje n'ụzọ ya niile, ihe ọ bụla dakwasịrị gị, ị kwesịrị ịghọta na Chineke mere ya n'ezi ebumnobi. Ya mere, gị onye na-ege m ntị ugbu a, nke a apụghị ịdịrị gị ọ bụrụ na ị gaghị anabata Jizọs n'ime ndụ gị. Ọ bụrụkwa na imewe mkpebi ugbu a ịnabata ya, soro mkpe ekpere a. Nna anyị nke bi n'eluigwe, ekwenyere m n'ime obi m na Jizọs bụ ọkpara gị, onye bịakwara ma nwụọ ọnwụ n'ihi mmehie m. Ana m arịọ gị ugbu a ka ị gbaghara mmehie m niile. Ana m ekwupụtakwa Kraịst ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. N'aha Jizọs ka m na-arịọ nke a. Amen. Ọ bụrụ na ikpere ekpere a, ọ ga-amasị m ka ị chọọ nzukọ Kraịst, ndị kwere na Kraịst na n'okwu Chineke. Ha ga-emekwa ka ị mara ihe ndị ọzọ nke ị kwesịrị ime maka ito eto na Kraịst. Dịka ị na-eme nke a, ka onye nwe anyị gaa n'iru ịgọzi unu na ịwụsakwu na amara ya bụ ọra mmadụ ndị nọnyere anyị n'usoro ọmụmụ ihe a n'aha Jizọs. Amen. Ekele dịrị gị, gị onye nyere anyị ohere ịnọnyere gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị, ị pụrụ ime nke a site n'ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-806-502-4477. Ọzọ 234-806-502-4477, maọbụ site n'izitere anyị ozi email na twr2131@yahoo.fr, maọbụkwa site n'idetara anyị akwụkwọ ozi n'olu ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka amara nke Chineke gaa n'iru n'ịba ụba nye gị n'aha Jizọs. Amen.